Akwụkwọ Jenesis isi nke 46. Izrel wee bulie ije, ya na ndị niile o nwere. Ọ bịaruo Bịasheba chụọrọ Chineke nke nna ya Aịzik aja. Chineke wee gwa Izrel okwu n'ọhụ nke abalị, sị, Jekọb, Jekọb. Ọ sị, Lekwa m. Ọ sị, Mụ onwe m bụ Chineke, bụ Chineke nke nna gị. Atụla egwu ịrịda n'Ijipt, n'ihi na mba ukwu ka m ga-eme gị ka ị ghọọ n'ebe ahụ. Mụ onwe m ga-eso gị rịda n'Ijipt, ọ bụkwa mụ onwe m ga-eme ka ị rịgotakwa n'ezie. Josef ga-atụkwasịkwa aka ya n'anya gị abụọ. Jekọb wee si na Bịasheba bilie, ụmụ Izrel wee buru Jekọb bụ nna ha na ụmụntakịrị ha na nwunye niile ha na ụgbọala nke Fero zitererị ibu ya. Ha chịrị anụ ụlọ ha na akụ ha bụ nke ha kpatararị n'ala Kenan bata n'Ijipt, bụ Jekọb na mkpụrụ ya niile tinyere onwe ya, ya na ụmụ ya ndị ikom na ụmụ ndị ikom nke ụmụ ya ndị ikom, ụmụ ya ndị inyom na ụmụ ndị inyom nke ụmụ ya ndị ikom. Ọ bụ mkpụrụ ya niile ka o mere ka ha so ya bata n'Ijipt. Ma ndị a bụ aha ụmụ Izrel ndị batara n'Ijipt, Jekọb na ụmụ ya ndị ikom. Ọkpara Jekọb bụ Ruben. Ụmụ ndị ikom Ruben, Hanok na Palu na Hezrọn na Kami. Ụmụ ndị ikom Simiọn, Jemuel na Jamin na Ohad na Jakin na Zoba na Shọl, bụ nwa nke nwanyị Kenan ahụ. Ụmụ ndị ikom Livayị, Geshọn na Kohat na Merari. Ụmụ ndị ikom Juda, Laa na Onan na Shila na Perez na Zera. Ma Laa na Onan nwụrụ n'ala Kenan. Ụmụ ndị ikom Perez bụkwa Hezrọn na Hamul. Ụmụ ndị ikom Isaka, Tola na Puva na Job na Shimron. Ụmụ ndị ikom Zebụlọn, Sered na Elọn na Jaleel. Ndị a bụ ụmụ ndị ikom Lịa nke ọ mụrụ nye Jekọb n'ime Padan Aram. Ha bụ Daịna, bụ nwa ya nwanyị. Mkpụrụ obi niile nke ụmụ ya ndị ikom na ụmụ ya ndị inyom bụ ohu na iri na atọ. Ụmụ ndị ikom Gad, Zifiọn na Hagai na Shuni na Ezbon na Iri na Arodi na Areli. Ụmụ ndị ikom Asha, Imna na Ishva na Ishvi na Beria na Sera bụ nwanne ha nwanyị. Ụmụ ndị ikom Beria kwa, Heba na Malkiel. Ndị a bụ ụmụ ndị ikom Zilpa, onye Leban nyere Lịa nwa ya nwanyị. O wee mụọra Jekọb ndị a, bụ mkpụrụ obi 16. Ụmụ ndị ikom Rechel bụ nwunye Jekọb, Josef na Benjamin. E wee mụọra Josef n'ala Ijipt Manase na Ifrem, ndị Asenet bụ nwa nwanyị Pọtifera onye nchụaja nke On mụrụ nye ya. Ụmụ ndị ikom Benjamin, Bela na Beka na Ashbel na Gira na Neaman na Ihi na Rosh na Mupim na Hupim na Ad. Ndị a bụ ụmụ ndị ikom Rechel ndị a mụrụ nye Jekọb, mkpụrụ obi niile dị 14. Ụmụ ndị ikom Dan, Hushim. Ụmụ ndị ikom Naftali, Jahzeel na Guni na Jiza na Shilem. Ndị a bụ ụmụ ndị ikom Bilha, onye Leban nyere Rechel nwa ya nwanyị. O wee mụọra Jekọb ndị a, mkpụrụ obi niile dị asaa. Mkpụrụ obi niile nke Jekọb nwere ndị batara n'Ijipt, ndị siri n'ụkwụ ya pụta, na-agụghị nwunye niile nke ụmụ Jekọb, mkpụrụ obi niile dị 36. Ụmụ ndị ikom Josef ndị a mụrụ nye ya n'Ijipt dịkwa mkpụrụ obi abụọ. Mkpụrụ obi niile nke ụlọ Jekọb ndị na-abata n'Ijipt dị 310. Ma ọ bụ Juda ka o zigara n'ihu ya jekwuru Josef igosi ya ụzọ n'ihu ya ruo Goshen. Ha wee bata n'ala Goshen. Josef wee dozie ụgbọala ya rịgoruo Goshen izute Izrel bụ nna ya. O mee ka ọ hụ ya anya, o wee dakwasị ya n'olu, kwaa akwa n'olu ya mgbe dị anya. Izrel wee sị Josef, Ka m nwụọ ugbu a, mgbe m hụsịrị ihu gị, na ị nọ ndụ ruo ugbu a. Josef wee sị ụmụnne ya, sịkwa ụlọ nna ya, M ga-arịgo gosi Fero, sị ya, Ụmụnne m na ụlọ nna m na ndị nọ n'ala Kenan abịakwutewo m. Ma ndị ikom ahụ bụ ndị ọzụzụ igwe ewu na atụrụ, n'ihi na ndị ọrụ ha bụ iche anụ ụlọ ka ha bụworo, ọ bụkwa igwe ewu na atụrụ ha na igwe ehi ha na ihe niile ha nwere ka ha chịtaworo. Ma ọ ga-eru, mgbe Fero ga-akpọ unu, sịkwa, Gịnị bụ ọrụ unu na-arụ? Na unu ga-asị ya, Ndị ọrụ anyị bụ iche anụ ụlọ ka ndị ohu gị bụworo site na mgbe anyị dị na nwata wee ruo ugbu a, ma anyị onwe anyị ma nna anyị ha, ka unu wee biri n'ala Goshen, n'ihi na onye ọbụla na-azụ igwe ewu na atụrụ bụ ihe arụ n'anya ndị Ijipt.